Ndị isi ụlọ akwụkwọ, ụdị onye nkụzi a ka a tụrụ anya ka unu na-ewe n'ọrụ n'ịkụzi asụsụ Igbo. Onye nwere mmasị, obi dị sara n'asụsụ Igbo. Ị hụla otu ya na ụmụ akwụkwọ na-akụziri ji nwee mmasị n'ihe ha na-amụ na ụlọ akwụkwọ ha. Jisi n'ike ndị isi ụlọ akwụkwọ. School authority niile nọ n'ala Igbo, biko ugo eberela na mgbagbu. You have to sit up. Ndị school authority, unu gị inye ọrụ, nye na ya ndị obi dị sara, nye na ya ndị dị able, competent in aspect of passion, ndị dị passion were kụzie Igbo language. Igbo language bụ asụsụ dị sensitive, ekwesịrị iji mmasị na-akụzi ya na na-amụta. Igbo language bụrụ subject a ga-eti na last period na timetable, a period before school over. Kedu ka iji mee expect na ụmụaka ga-amụta asụsụ Igbo a? School authority, biko nụ, buckle on up. Nyenụ ndị obi dị sara. It does not matter the age, it does not matter the color. Onye ọbụla unu ma obi dị sara, obi dị aṅụrị. Onye ahụ ga-adịrịrị jovial, ọ ga-adịrịrị lively, ọ ga-adị patient, ọ ga-enwe obi umeala. Biko nụ, chọọnụ ndị nwere obi umeala, nye ha ọrụ. Ọ bụrụ na unu nye ndị ọrụ a, change no period from last period to first period, kama ka ya bụrụ otu n'izu ụka. Ọ bụgodonu once, it is okay. Ihe a mụrụ n'ụtụtụ, awa eji amụ mathematics, amụọ Igbo, awa eji amụ mathematics, onwe ka ọ ghara ịba. And ndị na-akụzi Igbo mara na asụsụ Igbo bụ something na-enye obi aṅụrị. Ọ dị ka ọ bụ subject na-enye obi aṅụrị. Ọ bụ ihe eji ntakasị ahụ. Asụsụ Igbo abụrụ ihe eji ntakasị ahụ akụzi. Ọ bụrụ ihe eji frustration akụzikọ. Biko nụ, ma na-arịọ ndị nkụzi, onye ọbụla ewere n'ọrụ, wee na asụsụ Igbo a as a clearance call. Ụta a na-aza kọlụ Chineke. Were nụ ịkụzi asụsụ Igbo ka kọl. Were mmasị tinye ya na obi umeala. Ka onye nwe anyị gọzie unu. Ewekwara m na okwu a m kwuru na ọ bago anyị n'isi. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ. Unu emeela, ụmụnne m.